Okay. Come on, move this. Lock it back. Okay. No more glitches. You're not hearing the sound. How come they're not saying? I don't think they're getting informed by saying only love.
That's good. That's locked in. I don't hear your voice.
ka ibu ka anyị nọ n'elu ihe nke anyị bidogoro na aja nke maasị tata Mike na Ijeọma Nwosu na-enye Chineke ekele ka nwa ha nwaanyị si were mụọ nwa na-enweghị nsogbu wee na-ayọkwa ka Chineke na-edu nwata anụnwa na-echekwabe ya na nne na nna ya. Mike na Angela Febu na-asịkwa happy birthday ka Chineke gọzie Angela Febu onye nke na-eleta mgbe eji were nwa ya wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya na-edu ya. Ezinụlọ Iwu Chukwu na-enyekwa Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'ihe chi gọziri Iwu Chukwu ihe ọbụla o bu n'obi ka Chineke na-agọzi ya na-edu ya. Doni na ịma ike bụ na-enye Chineke ekele na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Chizoba Obieje onye nke na-eme mmemme mgbe eji were nwa ya wee na-ayọkwa ngọzi Chineke nchekwaba ya na oriri ya n'isi ya. Ezinụlọ ọnwụ na-asịkwa happy birthday n'isi Tedeus ọnwụ onye nke na-eleta mgbe eji were mụọ ya wee na-ayọkwa ka Chineke na-abawanye ndụ n'ime ndụ ya wee na-enyekwa ya arụ ike. Ezinụlọ ụzọ ndụ ma ọ nọ n'iro ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ama na-enye Chineke ekele ka nwanne ha nwoke Celestin ụzọ ndụ onye nke bụ ụkọchukwu na-eme mmemme ọgụ arọ na asatọ o ji wee bụrụ ụkọchukwu wee na-ayọkwa ka Chineke bawanye ọtụtụ arọ n'ime ndụ ya ebe ọ na-alụ ọrụ Chineke n'ugbo Chineke. Chris Obieje na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche na-ayọ ebere Chineke na amara ya n'isi Chizoba Obieje onye nke na-elota mgbe eji were mụọ ya. Helen Egbuniwe na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche maka ebere ya na ngọzi ya n'isi Odera Ezechukwu onye nke na-elota mgbe eji wee mụọ ya ka Chineke na-emekwara ya ihe ọ chọrọ. Charlie Nebo na nwunye ya Ifi Nebo na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche n'isi Mama Charlie Regina Chisa Okwu Nebo onye nke na-elota mgbe eji were mụọ ya wee na-ayọ ka Chineke site etu a na-agọzikwa ya na-enye ya arụ ike na-etinyere ya arọ. Chizoba Obieje na-ayọ maka mkpụrụ obi Philip Chimezie Enewale na-ayọkwa maka mkpụrụ obi mama ya na papa ya Christopher na Margaret Enemobi. Kalista Ekpere Eze Okoye na-ayọ maka mkpụrụ obi mama ya Teresa Eze Okoye. Tony na Louisa Nkwakụ na-ayọ maka mkpụrụ obi Josephine Uche Ebo mama Louisa. Angela Okwuo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Samuel Chukwuma Chidebe. Chima Ndukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Eberechukwu Ndukwu. Ezinụlọ Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike arịtọ o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi niile kwenu gara aga ka anyị si wefu ozigbo onye isi nchụaja anyị bụ ụkọchukwu Wisdom Obiajunwa. Kịtazi anyị ya ụkọchukwu anyị na ndị otu ya agbagotebezi anyị bidokwa ukwe were gaba n'ihu. Ka anyị kwụrụ ọtọ.
onye nwe anyị Chineke dị ike niile, nna dị ndụ ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị. I mere ka o were ahụ n'ụdị anyị bịakwata ahụhụ nke obe iji toro anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi, toro bịakwa tozuo isoro oke na aṅụrị nke site n'ọnwụ ya, site na Jesu Kristi nwa onye gị na ya dị ndụ na-adị dịka n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa nke ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị enyela m ire nke nwaazụ ka m mara otu m ga-esi ndị ike azịza. O nyela m onyinye nke okwu. Ọ na-emete m ụra ụtụtụ ka m chee nụrụ okwu dịka nwaazụ. Onye nwe anyị megheela ntị m n'ebe mụ onwe m nọ enupụrụ isi ọbụla nke m na-agbakete ya azụ. Atọgbọrọ m ndị na-apịa m ụtarị azụ m, nye ndị na-adọ m aka na ahụ ọnụ m akwa m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m asọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Apụwara m n'ihu dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme. Okwu nke Osebụ. Azịza.
ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipaị. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ịha ka Chineke dịka ihe o kwudosiri aka ike, kama o mere onwe ya ka onye n'onweghị ihe ọ bụ. O werela ọnọdụ ohu, o mekwara ka mmụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala wee rube isi rue n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile kere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụta na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otuto. Okwu ngosi bụ ụwa.
nke ọbụla n'ime ha bidoro jụwa nke ọzọ, onye n'ime ha nwere ike ime ihe dị otu a. Esemokwu bịakwara dapụtara ha banyere onye n'ime ha a ga-agụnye n'onye ka ibe ya. Jesu wee sị ha, na be ndị ọgọ mmụọ, ọ bụ ndị eze na-eji aka ike na-amanye ndị a na-achị achị. Aha eji eto ndị nwere ike ọchịchị na ahụ ibe ha bụ ome nke ọma. Ihe a emekwala n'etiti unu, mba, onye kacha ibe ya ga-akpa agwa ka onye kacha ntakịrị. Onye isi ga-eme ka onye na-agba odibo. Kedu onye ka ibe ya? Ọ bụ onye na-eri n'oche nri ka ọ bụ onye na-agba odibo? Ọ bụ na ọ bụghị onye na-eri n'oche nri? Ma lee m, ebe m nọ n'etiti unu dịka onye na-agba odibo. Unu bụ ndị ji okwukwe kwenyere m na nlegha niile eleghara m. Ugbu a, ana m ewere alaeze nyefee unu n'aka, otu nna m si were alaeze nyefee m n'aka. Unu ga-eri oriri, bịakwa ṅụọ ihe ọṅụṅụ n'oche nri m na alaeze m. Unu ga-anọ n'oche eze na-eme ọnụmara 12 nke Izrel ikpe. Simon, mata na ekwensu enwetala ihe ọ chọrọ, nke bụ ịyọcha unu niile ka yọchara ọka. Mana eberela m gị bụ Simon ebere, ka okwukwe gị ghara ịda, ka o wee bụrụ na mgbe ọbụla ị nwetara onwe gị, ị bịakwa gbaa ụmụnne gị ume. ma Pita sịrị ya, Onyenwe anyị, ejidela m isi gaa mkpọrọ bịakwasịrị oge mmụọ. Jesu wee sị ya, Pita, n'ezie ka m na-agwa gị, tupu oke ọkpa akwa akwa taa, ị ga-aga ugboro 3 na ị maghị onye mbụ. Jesu bịakwara jụọ ha sị, mgbe m zipụrụ ụlọ ejighị akpa ego na akpa onye ije na akwụkwọ ụkwụ, o nwere ihe ọbụla kpọrọ ụlọ? ha zara ya sị, Mba. Ma nke ugbu a, onye nwere akpa ego ya were ya, onye nwere akpa onye ije ya buru ya, onye na-enweghị mma agha ya ree uwe ukwu ya zụta mma agha. N'ihi na eziokwu m na-agwa unu bụ na ihe edere n'akwụkwọ nsọ, ọ hapụrụ onwe ya ka eme ya ihe a na-eme onye merụrụ ala, a ga-emezu ya n'uju n'ime m. N'ezie, ọ bụ ihe akwụkwọ nsọ kwuru banyere m ka a na-emezu ugbu a. ha sịrị ya, Onyenwe anyị, mma agha abụọ dị n'ebe a. o wee sị ha, O zuola. o wee kpụrụ ụmụazụ ya pụọ gawa n'ugwu Oliv dịka o si eme. Mgbe ha ruru n'ebe ahụ, ọ sịrị ha, Kpee n'ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. o wee si n'ebe ha nọ pụọ gaa amaokwu ole ma ole, sekpuru ala kpewe ekpere sị, Nna, ọ bụrụ na ọ masịrị gị, biko wepụrụ m iko a, kama ọ bụghị uche m ga-eme, ka uche gị mee. Mgbe ahụ ka otu mmụọ ọma siri n'eluigwe pụtara ya na-agba ya ume, ma o sitere n'ọnụma jiri ya obi kpesi ekpere ike nke na ọsụsọ si ya n'ahụ na-akpasị n'ala dịka ọ kwụrụ ọbara. Mgbe o si n'ebe ekpere bilie, ọ gakwuru ụmụazụ ya, hụ ha ka ha na-arahụ ụra n'ihi na obi adịghị ha mma. O wee sị ha, Gịnị mere unu ji na-arahụ ụra? Bilienụ na-ekpe n'ekpere ka unu
ịdaba n'ọnwụnwa. Jesu ka kpụ okwu n'ọnụ mgbe igwe mmadụ nupụtara. Onye du ha bịa bụ nwoke ahụ a na-akpọ Judas, otu n'ime ụmụazụ 12. Mgbe ha bịarutere ebe Jesu nọ, Judas pụtara bakpọọ ya, sutu ya ọnụ, ma Jesu sịrị ya, Judas, ọ bụ isutu ọnụ ka i ji ere nwa nke mmadụ? Mgbe ụmụazụ ya hụrụ ka ihe si aga, ha jụrụ ya sị, Onyenwe anyị, mma agha dị n'ebe a, anyị ga-eji ebuso ha. otu n'ime ụmụazụ jiri mma agha gbupụ ntị otu onye na-agara onyeisi nchụaja ozi, mana nke ahụ ka Jesu zara sị, ngwa kwụsị ya, nke ahụ ezuola. o metụrụ odibo ahụ aka na ntị wee mezie ntị ya. Mgbe ahụ Jesu gwara ndị isi nchụaja na ndị ọchịagha nke dị na-eche nche ụlọ nsọ na ndị okenye bịara ijide ya, Ọ dị mkpa na ụnụ ga-achịrị mma agha bụrụ nkụ bịakwa ijide m, ka a ga-asị na abụ m onye ohi? Oge a niile mụ na ụnụ nọ n'ụlọ nsọ kwa ụbọchị, unu emetụghị ụṅara ijide m. Ma ugbu a bụ oge ụnụ, ugbu a ọ bụ itiri na ọchịchịrị na-achị. ha jidere Jesu, duru ya pụọ, kpụrụ ya gaa n'obi onyeisi nchụaja. Ma Pita nọ na-eso n'ebe dị anya. Ha fụnwụrụ ọkụ n'etiti mbara ezi. Pita soro ha nọdụ ala. Mgbe ọ nọ n'ebe ahụ na-anya ọkụ, otu nwa agbọghọbịa na-agba odibo hụrụ ya, nyoo ya sị, Onye a bụ onye otu ha. ma Pita gụrụ agụ sị, Nwaanyị, amaghị m onye ọ bụ. mgbe nwa oge ntakịrị gasịrị, onye ọzọ hụrụ Pita wee sị, Ị bụ otu onye n'ime ha. ma Pita gụrụ agụ sị, Enyi, ọ bụghịkwa m. mgbe ihe dịka otu elekere gasịrị, nwoke ọzọ bịakwara kwụsiwe ya ike sị, N'ezie, o were anya na onye a bụ onye otu ha, n'ihi na ọ bụ onye Galili. ma Pita zara sị, Nwoke, amaghị m ihe ị na-ekwu. ọ bụ n'oge ahụ kpọmkwem, ọ bụ ụgwọ aka akụ n'ọnụ mgbe oke ọkpa bịara. Onye nwe anyị tụgharịrị lee Pita anya na mkpụrụ anya. Pita wee cheta anya ahụ onye nwe anyị gwara ya, tupu oke ọkpa ebe taa, ị ga-akpọla m ugboro 3. O wee pụọ bewa akwa ala. Ma mgbe ihe ndị a na-aga, ndị Jesu na-abụ ji ya na-eme ihe ọchị, na-akụ ya ihe. Ha kechiri ya anya na-asị ya, Ngwa, bụrụ anyị amụma, onye tiri m ihe. ha kwukwara ọtụtụ okwu mkparị na okwu nkwulu dị iche iche na-ekwutọ ya. Mgbe chi bọrọ, ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ zukọrọ n'okpu ikpe Sanhedrin. A gụpụtara ha Jesu n'okpu ikpe, ha wee jụọ ya sị, Asị bụ onye ahụ echiri echi, gwa anyị. ma ọ sịrị ha, Ọ bụrụ na m gwa unu agaghị ekwe. Ọ bụrụkwa na m jụọ unu ajụjụ, unu agaghị asa m. Ma site ugbu a gawa, nwa nke mmadụ ga-ewere ọnọdụ n'aka nri nke ike Chineke. mgbe ahụ ha niile bidoro ịjụ ajụjụ sị, Ọ pụtara na ị bụ nwa Chineke? Jesu zara ha, Ee, ọ bụ dịka unu siri kwuo. ha zaghachiri ya sị, Kedu mgbe ọ dị ugbu a ịchọwa ndị akaebe ọzọ? Anyị ejila ntị anyị n'ihe o jiri ọnụ ya kwuo. mgbe ahụ ọha mmadụ ahụ niile biliri kpụrụ ya gawa n'ihu Pailet. N'ebe ahụ ha malitere ibo Jesu ebubo sị, Anyị jidere nwoke a ebe ọ na-akparịta ndị mmadụ ka ha bido ọgba aghara, na-agwa ha ka ha
Pilet jụrụ ya sị, ị bụ eze ndị Juu? Jesu zara ya sị, ee, ọ bụ dịka i kwuru. Pilet gwara ndị isi nchụaja na igwe mmadụ ahụ niile sị, ahụghị m ihe ọjọọ ọbụla nwoke a. ma ha tiwere mkpu nke ka nke sị, ọ ji nkụzi ya na-esi n'ọkụ ọgba aghara n'ala Judea niile. O bidoro na-akarị kụziri nkụzi abụọ ebe a. Mgbe Pilet nụrụ ihe a, ọ jụrụ ma nwoke a bụ onye Galili. Mgbe Pilet chọpụtara na o si n'okpuru ọchịchị Herọd, ọ kpọgara ya Herọd, onye nọ na Jerusalem oge ahụ. Obi tọrọ Herọd ụtọ ịhụ Jesu, n'ihi na o teela mgbe ọ nụrụ maka ya, bịakwa na-achọ ịhụ ya. Nke ọzọ bụ na ọ chọrọ ịhụ ọrụ ebube n'aka Jesu. N'ihi ya ka o jiri jụwa ya ogologo ajụjụ dị iche iche, na-enwetaghị ọsịsa nke ọbụla. Mgbe a na-ekwu, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ nọ n'ebe ahụ na-ebo ya ebubo na-esepụghị ọnụ. Mgbe ahụ, Herọd na ndị agha ya jiri ya mere ihe nkọcha, werekwa ya na-akpa ọchị. O yiwere ya ụdị ọtọgbu uwe eji amara ndị ọgaranya, bịakwa zighachiri ya Pilet. Na mbụ, Herọd na Pilet dị n'iro, ma ha kpeziri iro dị n'etiti ha n'ụbọchị ahụ. Pilet kpọkọwara ndị isi nchụaja na ndị ndu na ndị mmadụ wee sị ha, unu kpọtara m nwoke a, bịakwa gwa ya ebubo na ọ bụ onye na-esi n'ọkụ ọgba aghara n'okwu gbasara ndọrọ ọchịchị. Ugbu a anọrọla n'ihu unu, jụọ ji anya leba n'okwu a. N'ihe niile ahụ unu hụrụ ya, o nweghị ihe ọjọọ ọbụla m chọpụtara n'oge. O nwekwaghị ihe ọjọọ ọbụla Herọd sotara n'aka ya. Ebe ọ bụ na o tighachiri ya, ebe unu buru n'aka ya ya chọọ, o metaghị ihe eji ama ya ike ọnụ. Ihe m riri n'ime a ka a pịa ya ụta, hapụ ya ka ọ laa. ma ha dum jiri otu olu tọọ ụzụ ma tie mkpu sị, gbuo nwoke a, hapụrụ anyị Barabas. Barabas bụ onye a tụrụ mkpụrụ n'ihi ịgba aghara n'ime obodo na igbu ọchụ. Ọ gụrụ Pilet agụụ ịhapụ Jesu ka ọ laa. O bidokwara ịgwa ha okwu ọzọ, ma ha gbọchiri ya ọnụ sị, Ọgbuo ya. ọ gwakwara ha okwu nke ugboro atọ sị, Gịnị mere unu ji chọọ ka nwoke a nwụọ? Gịnị bụ ihe ọjọọ o mere? Achọpụtara m ihe ọjọọ o mere nke ga-ewetara ya ọnwụ. Aga m ata ya ihe, hapụ ya ka ọ laa. ma nke ọbụla bara mba ka olu ya na-eti ka ọ kpọgbuo ya. Ụzụ na mkpọtụ si na mkpu ha na-eti bịara karịa. Pilet wee bie igbe ka enye ha ihe ha chọrọ. Ọ hapụrụ ha onye ha si ka a hapụrụ ha, nke bụ onye a tụrụ mkpọrọ maka ọgba aghara na igbu ọchụ. Ọ bịakwara nyefee ha Jesu n'aka ka ha mee ya ihe ọbụla masịrị ha. Mgbe ha du ya na-apụ, ha nwudere otu nwoke onye Siren a na-akpọ Simon ka o si n'azụ obodo na-alọta. Ha manyere ya amanye ka o bute obe n'ugwu na-eso Jesu n'azụ. Nnukwu igwe mmadụ so ya na-aga, tinyekwara ụmụ nwaanyị na-emere ya ebere na-ebere ya akwa. Ma Jesu gwara sị ha, ụmụada Jerusalem, unu eberele m akwa, kama bewere na onwe ụlọ na ụmụ ụlọ akwa, n'ihi na oge na-abịa mgbe ndị mmadụ ga-asị, ngọzi dịrị nwaanyị aga na ime na-ebughị nwa na ara na-echughị nwa. N'oge ahụ, ndị mmadụ ga-ebido ịrịọ ugwu sị, zigide anyị, na ịrịọ ugwu nta sị, kpụgide anyị. N'ihi na ọ bụrụ na mmadụ mere
ọkụ, kedu ihe a ga-eme ya ma ọ bụrụ na ọhịa kpọọ nkụ? E nwekwara ndị abalịta egwu abụọ amalite ọnwụ eso kwadoro ha na Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ okpokoro isi, a kpọgidere ya na ndị abalịta egwu abụọ n'obe, kpọgide otu n'obe n'aka nri ya, kpọgidekwa nke ọzọ n'obe n'aka ekpe ya. Ma Jesu sịrị, Nna, gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Ndị agha fere nza iji kesaa uwe ya. Ndị mmadụ guzoro n'ebe ahụ na-ele anya. Ndị ike ọchịchịrị nọ n'aka ji ya na-akpa ọchị na-asị, Ọ zọpụtara ndị ọzọ ya zọpụta onwe ya, ma a sị na ọ bụ echirechi nke Chineke na onye ahụ pụtara. ndị agha sokwa ji ya na-eme ihe ọchị. Mgbe ha bịara inye ya mmanya gbara ụka, ha sịrị ya, Asị Igwe eze ndị Juu, zọpụta onwe gị. ihe ejiri ogologo mkpụrụ akwụkwọ dee kụbawa ya n'ofe isi Jesu. Onye a bụ eze ndị Juu. Otu n'ime ndị abalịta egwu ahụ kụrụ n'elu obe na-agọcha ya sị, Ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na eboghị ya? Zọpụta onwe gị, zọpụta anyị. ma onye nke ọzọ bara ya mba sị, Ọ pụtara na ị naghị atụ egwu Chineke n'otu. A gbara gị ụdị ikpe ahụ ya, mana nke anyị ebubo eboro anyị bụ ihe anyị mere n'ezie. Ọ bụ ihe anyị metara ka anyị na-akwụ ụgwọ ya, mana mgbe oge a emeghị ihe ọjọọ ọbụla. ọ bịa gwa Jesu, Jesu, chetakwa mgbe ị batara n'ala eze gị. Jesu wee sị ya, N'eziokwu, ana m ekwe gị nkwa na taa ị ga-eso m anọ na Paradaịs. ma mgbe o ruru ihe dị ka elekere 12 nke ehihie, anyanwụ lara, chi jiri ehihie jie, ọchịchịrị gbara ebe niile ruo elekere 3 nke ehihie. Akwa mgbochi nke ụlọ nsọ si n'etiti kewaa ụzọ abụọ. Jesu jiri otu olu tie mkpu sị, Nna, n'aka gị ka m na-etinye mmụọ. okwu a ka o kwuru wee kubie ume. Biko sekpuru n'ala kpee ekpere ime obi n'otu nkeji. Mgbe anyị bilite, mgbe otu ọchịagha na-achị ọkụ ndị agha ise hụrụ ihe mere, o toro Chineke wee sị, Nwoke a ebuka n'ezie ọ bụ ezi mmadụ, aka ya ọcha. mgbe ndị bịara ile otu a ga-esi kpọgbuo Jesu hụrụ ihe niile mere, ha hapụrụ ebe ahụ laa n'ụlọ ha, na-eti aka n'obi na mwute. Ndị enyi Jesu niile na ụmụ nwaanyị si Galili soro ya bịa Jerusalem, guzo n'ebe dị anya na-eme ihe ndị a. Ma otu nwoke onye Juu a na-akpọ Josef si n'obodo a na-akpọ Arimatia. Josef bụ ezigbo mmadụ, bụrụkwa onye a na-asọpụrụ na onye na-ele anya ọbịbịa Chineke. Ọ bụkwa otu onye n'ime ndị na-anọ n'ụlọ ukwu ndị Juu, kama ọ kwagideghị mkpebi na mmeso ndị isi Juu kpebiri megide Jesu site n'igbu ya. Ọ gara hụ Pilet, rịọ ya ka o kwe ya ka o buru ozu Jesu. Mgbe Pilet nyere ya ike, Josef gara butuo ozu Jesu site n'elu obe ahụ. O ji akwa ọcha dị ogologo kechie ozu ahụ. Emesịa,
o yibere ya n'ili ọhụrụ o gwuru n'ime nkume nke a na-enyisabeghị onye ọbụla n'ime ya mbụ. Josef mere ihe ndị a n'uhuruchi ụbọchị Fraịde n'oge ndị mmadụ na-akwado maka Satọde bụ ụbọchị izu ike ndị Juu. Ndị nwaanyị ahụ si Galili soro Jesu gaa Jerusalem, sokwa Josef gaa hụ ili ahụ, hụkwa otu esi yiwe Yesu n'ime ya. Emesịa, ha lara n'ụlọ ha gaa kwado ude na-esi isi ụtọ na mmanụ eji echekwa ahụ mmadụ ka ọ hapụ isi isi. N'ụbọchị izu ike ahụ, ha zuru ike dịka e nyere n'iwu. Ozi ọma gosi ụwa. Ụbọchị taa onye ọbụla ga-enwe mood swing, ma ha na-akpọ mood swing. Anyị si asa na-ajụ ọjị were mkpụrụ ọmụ mgbe anyị batara n'ime jọjị a ga-awụ ọwụtọ na-esi adị. Maka na nzukọ nsọ Katọlik wuo nzukọ nsọ mụwa chọpụtara kacha mma n'ụwa niile. Ihe anyị nwere na nzukọ nsọ Katọlik enwe chọọchị ọzọ nwere histri otu o siri kpọgbuo otu na Jesu Kristi, otu o siri taa ahụhụ nwụọ n'elu obe. Ọ bụ ya bụ ihe anyị na-eme maka na ya banyere izuụka kachasị nsọ n'ụwa niile na nzukọ nsọ Katọlik gbaa gburugburu. Afta agụchara pashọn, ogologo pashọn, ekwesịkwaghị ikwu ogologo okwuchukwu akwa n'osimiri miniti ole 5 or 10. 5. Maka na ọ ha ọrụ n'osimiri mekwo ọnọdụ ji go gas pụtara mekwo 2 minutes. Ejebe mmemme ka China na-esi ha arụra gị ha arụra ịchọ ka arụra gị wọch 500 naira ha arụra gị ke 5. Ịchọ wọch 50,000 ha arụra gị ke 50,000. Ọ bụ net eme. How many minutes? Osimiri ole? 10. Ka m were 10 ka m were 10. Anyị ga-eleba anya na ndị niile aka ha nọ n'ogbugbu egwuregwu na Jesu Kristi, ndị niile kpara nkata, ndị niile tinyere aka ebe ha tinyere, na ndị niile so na ihe niile agụrụ. Onye isi ahụ kpọọ okwu dị na Jesu Kristi wee ya nọmba 1. Onye nke ọzọ ahụrụ Pilet, onye ọkaikpe nwere ike isi hapụrụ nwoke a nweghị ọnụ. Onye ọzọ ahụrụ Pita bụ onye dị na Jesu Kristi jiri mere sekọndị kọmand ya, vice president. Agụlaghị ya kwụrụ atọ. Ka anyị na-enye nkwa gbasara Judas, onye hụrụ ego n'anya akara Chineke. Ka ọgwụkwa na anyị na-ekwu maka ndị otu Kristi, crowd mentality. Ka anyị na-ekwu maka okwu oshi, ndị oshi agba ọgbụrụ n'obodo. Ka anyị kwuo maka otu onye oshi, zugide oshi, zuru ala eze na-amụ. Ọ dị lọzọ, mana onye ọbụla ga-adịta mkpọkpọta. Ka anyị malite na crowd mentality. Ndị a niile na-asa anyị na-asị ndị ahụ nọ na-eto gị na-eto onye onye ka anyị so gị na-atụ na-aga ozugbo ịbara ebe ahụ ha agba ndị ahụ nọchi ebe a
oge m nọ na Naijiria na-atụ elekshọn, ngwa ha sị emegide ọnụ obi ekweghị elekshọn, akwụna na-agbagharị na na-atụ ndị pati nke a pati nke a ga-asị ka mkpụrụ obi Naijiria na mkpụrụ obi ndị na-ekwere ndị akwara m oge ha sị Naijiria nwụrụ na ọkọ lie ochie December people tụkwara elekshọn ma ndị bọlọs na-agbagharị ọkwa ha nọ ndị na-emekwa kapịta December Imagine a university professor getting the election or any certificate. Paying for the certificate when you get the election. Welcome, pilot how could he walk out? Let him go, and nothing will happen. People, they know how to weaponize law. They will learn the account of China. If I want to learn about that, Makina will have. And I'm not telling them all. I said, can be a capital hanging, capital hanging is Nandia, and then men on the dime. I'm not think of cotton cafe, but I want to know n'obodo ọzọ inero. I say, how can you come on and think of watch? Where you now roll out the church? Oh, we are pilot. I'm not an over there. I never Peter, oh, I'm like a sister. And when he didn't know, I used to be now, all day, I know here, when I August if you want, I can never go to Peter, and there's another auditions, next from the thought I walk away. On our knee, he went a friend that they got Peter. Who's a friend that they got Peter? Who made me? Yeah, go down here where I am. Only for opportunity, and they put Judas. Everyone Judas is now financial administrator, or we are minister for finance, and they all my office. Macron say, I don't know. Man, the church, man, cage grade, even now, I was able to mention it. Any check or any woman. We have Judas in our name. But I don't get to Judas, and when he never say so. How did Jenna just say, I'm not going to have a gas that I had a pastor? A man also say, if you stop and he most of them, and I did so much. No. You will not be lay you rep. And when you know, if you have my church, if I get a hammer, on a hammer, will be a guardian. If I don't carry to go problem, how big to refund you? I can do one. I can penny they can kill. Even the didn't have walk with. I'm not all after other Indian and media walk with. Okay, now dissolve. When they didn't know nothing home. Only them and I was in the way of our don't get to me a rule. We are saying, about when I said, and I got Libya, and I gave back the issue no to and on only the government one is single handedly now. So it took the age and I go where we get the guy no walk, ever legal to no walk. Better this year, or got Libya, got South Africa, or that's not better. I can't bring in our walk. But they didn't walk. On their plane, they go on one and they go down on one. When they go on back home, if I know, they go there. Come on, go in. Come on, maka onye ochi
Oh, yeah, they have a good deed. Let me tell you, there is no saint that has no past, and there is no sinner that has no future. God also enjoying each had an issue with Chineke Gabara, Makana Chineke Abuma. And when you can only hear only before they were in the Gaga, sorry. I brought to work. Before Quebec, I think you will make then you will go out of the Dara and all those in your come. Only I get it with me about Yaga let me tell you, live your life as if that is the last you have, the last breath. That's the chido. Today, this is the opportunity. Behind it was a second chance. I have said it before. Any day, the air and the man actually in the lecture. Guys, you know that I will be a lecture. Macalamon lecture. Chineke Gabara. Mana Kiba, the man is so Christy. When you didn't try that, you have to have one. Can you report? I don't know what to chat for. What they can parents are Sugidum, Rubo Makanabu, a resident and not support. Omen single widow, 10 children, also give the help after dear Sushan dinner, Lagos, and dinner, Ngaro Siko. Is Mamma and the woman and I wake up the neighbor. It's in 1 year, single handed little 10 children, Manoga, happens in India, and went into the dinner. No, not ever said, very a lot. No, I get there to go grave the young. No, I know, names to town, went to the Nene, they know the kind of parents. Oh, I had just on our pass. He was going around doing good, helping these people, liberating the sick, learning HH, learn this man who don't do about it, didn't know yet of war. Manibas, every day, Maka. It's so bad. Manon, there is nothing God cannot do to save you and I. If it will take God to somersault heaven to be dead and earth to be able to save us, Chineke gave me. Oh, yeah, my name is Eugene to pass through. Makana just say, oh, no, go to as no getting with me, and my second go down. On a wood check it. I'm a man, not with an animal. Yes, if you get one problem or sickness or one thing or the other, it's a Chineke. How will I watch it? Makanuche Chineke, Gawa Rinyoma. Okay, do I say head in an cancer? Oh, that's a good normal, who's the normal. Everything I'm on, I have to pass on the Chineke. Makana will have to pass the Chineke in the area. Someone with those who put their trust in the Lord are like Messiah that cannot be shaken. As mountains surround Jerusalem, so God surrounds his people. Psalm 121 says, I look up to the heaven, and the day my hand open and the Lord in the Makai is here, and the Makai and the Nam will be one and the Kennedy. Kachilek Batrana, and Makastan and Christy.
hụrụ n'anya dịka anyị na-esonye na ahụhụ nke Jizọs na Jesu Kristi ka anyị were okwukwe anyị were mkpa anyị niile were jee n'ihu Chineke. emume ncheta izu ụka dị nsọ nke a nye anyị ike ọhụrụ iji wee rụọ ọrụ ikwusa ozi ọma nke Jesu nke bụ aha kachasị aha niile anaghị ezi Chineke dị ndụ anyị bụ ụmụ gị ewerela mkpa anyị niile bụ ndị echiche ọma anyị niile were chee gị biko bịa na ịkara ka anyị nọ site na Kristi onye nwe anyị.
39. Yeah.
ụmụnne m ka ga nna unu bụrụ ihe nke ga-azọ Chineke nna anyị nke niile na n'ụwa. Chineke nna anyị nke niile, onye ebere, biko were ahụhụ na ọnwụ nkesi otu nwa gị bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme masị gị. Ahapụla n'anya anyị, maka na ahapụla n'anya anyị enweghị ihe ọbụla dị mma efu eme. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu. Anyị ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi okwu ihe ziri ezi na-azọ ndụ. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile, onye dị ụwa nke nwadoro mgbapụta nke mmadụ n'osisi nke obe, ka ebe ọnwụ siri malite bụrụkwa ebe ndụ ga-esi bilite. Onye meriri n'elu osisi bụrụkwa onye meriri n'elu osisi site na Kristi dị nwere onye igwe ndị mmụọ ọma na ike niile nke eluigwe si na ya na-eto na-esekpuru ebube eze gị. Anyị na-arịọ igwe ka anyị tiekọdo anya na nke ha were ụmụala na-eto gị na nze nsọ nna ịdị nsọ, imebe ihe n'ụmụ nsọ. Anyị na-arịọ ndị onye dị ya nsọ ndị mkpọtara mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebuli ya n'ọnwụ ka o jiri aka ya were achịcha nye gị ekele na otuto nyawa ya n'elu mmadụ ya na-asị, nara anụ nke a elu ya niile, nke a bụ ahụ nke a ga-eduru nye maka unu. Otu ahụ ka o siri mee mgbe ha bịara nri anya, o buru iko mmanya, nyekwara ekele na otuto nye ya ụmụazụ ya sị, nara anụ nke a ọnụ ya niile, nke a bụ iko nke ọbara m, nke ọkwa ndị ọhụrụ dị ede a ga-agwa ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta. Nna na ncheta nke ọnwụ na-amalite n'ọnwụ nke nwa gị, anyị ebunyere gị achịcha nke ndụ dị iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ikwere ka anyị dị mma ikwere na-ebi na-efe gị. Anyị ji ụmụala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na esonye akụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye Chukwu nna anyị ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa n'ụwa niile. Nke mbụ na ya mgbanụ ka anyị were ekpere na onye nzọpụta anyị duzere anyị were kpọpụrụ nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị ka o sepụ ụwa n'ajọ ihe niile, were ebere gị udo n'oge nke anyị site n'inye anyị ebere gị ka zọpụta anyị na oge niile, anyị ewerewa na nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na nje anyị kama na okpukpe nzukọ gị nye udo na ihe dịkọ mgbe niile dị uche isi chọọ gị bụ onye na-edo na-achị ebe gosipụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịtanụ ime ụlọ ekele udo. Yeah.
onye nwe anyị naanị nnukwu ịhụnanya ijirita oriri nsọ nke a na-eju anya afọ ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike n'okwukwe. Biko meenụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ndozi ike bịa kwalite anyị na ndụ ebighị ebi. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi onye nwe anyị. Anyị na-edotekwara anyị niile maka ikwusa agbasa youth and young adult unu nwere practice agbasa ozugbo. Youth and young adult choir, please stay back immediately to start your practice. Anyị na-ekele ndị niile ndị parish ndị bịara parish retreat nyaa. Anyị na-ekele ọnụ ndị niile bịara ọnụ ha nwere aṅụrị maka ya. Echi niile tata ka Holy Week bidoro, Palm Sunday were ya emechi ụbọchị Saturday night. A ga-aka ebido n'ilo were kazie ụka nke ya banyezi Easter. Holy Week bụ izu ụka anọ ma echi niile a ga-enwe Christmas Mass. Mmanụ niile a na-eyuzu n'ụlọ ụka anụnwa n'ụlọ ụka ọbụla na this archdiocese. Ọ bụ echi ka a ga-agọzie na our cathedral na downtown 7 p.m. Ọ bụ ndị ụkọchukwu niile, ndị dikin niile. Ọ bụrụ na ya chọọ iji o nwere onye ọsọ ọ na-ama mmadụ ile ma ọ bụ na ihe ji were anya gị fụ. Mana ị chọọ inweta oche ụka bụ 7, mana ihe enweta oche ihe anọ ebe ahụ ebe 4. Onwe ndị na-anọ ebe ahụ 12 ka ha were oche maka akụkụ niile akụkụ cathedral. Ofu nke ndị fada, nke aka nri bụ nke aka nri bụ ndị fada, aka ekpe ndị dikin. Ọ bụzi etu anụwa all the dignitaries niile ha were si ya ewepụtachara ha oche. Ole ndị fọdụrụ wee bụrụ ndị ụka. So ihe ji gbaa mbọ. Then Thursday, Friday, Saturday, the Tribune. Ụbọchị ịtọ, Monday, Thursday, Holy Thursday, Good Friday, and Holy Saturday. A ga-eme mmemme niile ebe a dịka esi eme ya. Ụbọchị Holy Thursday, Monday, Thursday, the Lord's Supper. A ga-enwekwa ụka ebe a 7 p.m. Emesi anya ebido adoration 7 ka a ga-eji were bidie nke mgbede ma adoration dị n'ime ya. Ụbọchị Good Friday, the Lord's Passion. A ga-emekwa ebe a n'ụwa. A ga-ebido 1 p.m. Stations of the Cross. Emesi anya 1:30 p.m. emebezie the Passion. Na mgbede 7 p.m. 6:30 p.m. ebido Stations of the Cross nke mgbede Friday. Ọ gasị ọdịchazi anya around 7 p.m. Friday ebidokwa the Passion maka na mgbede. So ụbọchị Friday a ga-eme ya ugboro abụọ. Then ụbọchị Holy Saturday 7 p.m. a ga-ebido n'ilo ịgọzi ọkụ and the Paschal candle were batazie ebe a. Ya ihe niile anyị na-eme ka esi eme ka anyị bịa n'oge ka ebe a tupu eju ka o si eju. Ọ ka o si wee do ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a hapụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. You were the first time worshipers today. Okay, can I call on my aka? Okay, can you?
mma na-ekene ụkọchukwu gara anyị ụka tata. Ana m ayọ ndị derụsọ ọnwụ ka ọ kwụrụ ọtọ deri ọnwụ onye nke mere enye tata ọkụ ya ihe njesa ya kwụrụ ọtọ bụ aha ya bụ ọnwụ. Amagha na ndụ na-atọ ọnwụ ụtọ, so ebe ndụ na-atọ ọnwụ ụtọ anyị adịkwa nọ anyị ga-ebi nna aka anụ biko isi etu adọrọ na-aga anyị eze wee dọrọ ka anyị tụpụrụ ya aka kpọrọ onwe anyị aka. Anyị agbara na ndụ ọnwụ nwụcha etu o si na-ahụ na ọ na-ayọkwa ka ọ dịrị anyị esi etu ọnwa wee dị. Anyị wee na-ekelekwa ụkọchukwu gara anyị ụka tata. Anyị na-ekele ya ọfụma, mana anyị na-ekele anyị na-ekele ya wee na-ekelekwa mgbata nke so wee kara anyị ụka duru anyị na-ekele ya ga-abụ Di Gesù Cristi e che accattivi che le monafada anche si conoscono anche nel sistema nel Orta Sabas, del Lectos, del Osha and the choir in special. Please a round of applause for them. Na ụmụ okorobịa ụmụ agbọghọ na ụmụntakịrị ka onye jiri ya dịrị ụbọchị taa n'anya mana Jizọs